Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ma Chineke na-aghọta n'usoro nke ntozu oke nke ime mmụọ a na-ewe oge, ma ọ naghị ewere gị iwe taa n'ihi na ị tozubeghị ruo n'izu oke. Kwesịrị ịchọpụta nke dị ịtụnanya bụ na anyị agaghị echenwe echiche nke onwe anyị. Nke ahụ bụ ihe mkpughe wee nye ọtụtụ mmadụ. Ana m ekwukarị, ị chetụla ihe ị na-eche banyere ya? Mgbe m na-eme, ndị mmadụ na-ele m anya dịka n'ihi na ịma n'ezie anyị anaghị iche ihe anyị na-eche banyere ya, ma n'ezie ị kwesịrị iche echiche banyere ihe uche gị dị ka ya n'ụbọchị, ma legide anya n'echiche ndị na-abata n'isi gị n'isi ụtụtụ, n'ihi na ekwenyere m na onye iro a na-enwetakarị anyị n'isi ụtụtụ. Mgbe ụfọdụ ọ na-enweta anyị ruo ụbọchị ahụ niile, ma a kụziri anyị n'okwu Chineke ka anyị nwegharịa uche anyị dịka okwu Chineke kwuru. Ma ọ na-akọwa, ugbu a achọghị m ka ị ghara ịghọta nke a, dịka ndị kwere ekwe, otu n'ime ihe ndị anyị na-achụ kwesịrị ịbụ ịmụta iche echiche otu Chineke si eche echiche. Amen. Anyị echeela banyere ihe ndị dị iche iche, agaghị m alaghachi nwaazị ịgakwuwe nke ahụ ugbu a. Ma n'ụtụtụ achọrọ m ikwu banyere otu echiche gị si emetụta ọrụ gị dịka onye oyiri Kraịst, otu echiche gị si emetụta mmekọrịta gị na Chineke, na otu ha si emetụta gị n'onwe gị. Ya mere, ihe nke mbụ m ga-atụpụ dịka ajụjụ bụ, gịnị ka i chere na Chineke na-eche banyere gị? Ị na-achọpụta na Chineke na-echekwa banyere gị? N'ezie, Chineke na-eche banyere anyị niile, oge niile. Ma nke a bụ ihe dị ebube. Enwetụbeghị otu oge n'ime ndụ gị mgbe Chineke echerela otu ajọ echiche banyere gị. O nwebeghị. Ọ naghị eche na o nweghị mgbe ị ga-agbanwe. O chetụbeghị na olileanya adịghị na gị. Ọ naghị eche otu ahụ. Chineke anaghị anọrọdụ ọdụ na-eche banyere ihe niile nke anyị na-emeteghị. Ọ naghị eche banyere nsogbu anyị ha. Ọ na-eche banyere ihe anyị nwere ike ime. Ọ na-eche banyere ihe dị anyị n'ime. Chineke bụ onye isi nke ndị ebumnuche, ma o nwere ebumnuche nye gị. Ma ihe dị ụtọ n'ebe ahụ bụ ebe ọ bụ na Chineke nyere anyị uche nke aka anyị. N'agbanyeghị ihe Chineke kwadoro anyị, ọ bụrụ na anyị ekwekọrịtaghị na ihe ọ kwadoro, ọ gaghị emere anyị. Inwe Chineke na ndụ gị ma na-enwekwa nkwa nke Chineke anaghị ekwu na ihe ndị a niile ga-emere gị ọ bụrụ na anyị nọrọ ọdụ na-eme ihe ọjọọ ma ọ bụ na-enweghị ihe anyị na-eme. Anyị bụ ndị otu Chineke n'ụwa a. Ị bụ ndị otu Chineke. N'ụzọ nke ọzọ, ị bụ onye nnọchite anya nke Chineke. Anyị bụ ndị nnọchite anya nke Chineke. Anyị nwekwara ike iwere ya nyara n'olu anyị otu a na-agagharị kwa ụbọchị, na-ekwu, abụ m onye nnọchite anya nke Chineke. Ebe a abụghị ụlọ, ma ọ bụghị ebe a ka m si. Anọ m n'ebe a n'ihi otu ihe, ka m wee nyere ndị mmadụ aka, kpọrọ ndị mmadụ gaa eluigwe otu m nwere ike. Ma omume anyị bụ otu n'ime ihe ndị kachasịcha mkpa. Ma omume anyị bụkwa ihe sitere n'echiche anyị. Ma n'agbanyeghị, anyị nwere ike ime omume ziri ezi. Ọ bụrụ na gị na Chineke enweghị mmekọrịta ziri ezi, ọ bụrụ na ị maghị otu Chineke si hụ gị n'anya, ma naanị ụdị ihe ndị dị gị n'ime dị ukwuu, mgbe ahụ ị ga na-etinye ihe niile ịbụ n'uru ịbara na ihe ị na-eme. Mana ihe ọ bụ na anyị agaghị na-emetecha nkwe ihe niile, anyị ga na-emehiekwa ihe. Mana anyị ga-amụtakwa na ihe anyị na-eme abụghị ihe pụtara onye anyị bụ n'ime Kraịst. Ọ bụ naanị ihe anyị na-eme, ma e nwere ike imezi ihe anyị na-eme. Ọ na-agbanwe oge niile.
mana ọ bụrụ na o nwere ihe anyị chọrọ n'ụlọ nzukọ, ọ bụ nye ndị oyiri Kraịst, maka onye ọbụla n'ime anyị inweta ntozu oke nke ime mmụọ anyị na Kraịst iji mekọrịta ihe, ma banye n'ime ụwa, ma naanị dị ka otu anyị na-ekwu na anyị kwenyere. Gịnị ka ị chere ga-eme ọ bụrụ na onye ọbụla bụ onye oyiri Kraịst ga-abanye n'ụwa mee dị ka onye oyiri Kraịst? Ọ ga-abụ ihe ịtụnanya, ọ bụ ya. Mana ụbọchị taa anyị chọrọ ilegide anya karịchaa ihe ị chere Chineke na-eche banyere gị na ihe ị na-eche banyere onwe gị. Ị hụrụ onwe gị n'anya ka ọ bụ na ị na-ewere onwe gị iwe? Ị jụla onwe gị, ị na-agbalị ịbụ ihe nke Chineke na-agaghị enyere gị aka ịbụ? Ị na-achọ ịbụ otu onye ọ bụ nke ị chere nwechara ihe niile? Ị nwere ike ịnọrụ ala bụrụ onwe gị n'ihi na onye ọbụla ọzọ abụrụla onwe ya. Amen. Ịma ọ bụ otu ihe enweghị mmasị na ihe ndị ị na-eme, dịka na ị nweghị mmasị n'ebe mkpụrụ ụkwụ gị ma ọ bụ ụkwụ gị nọ, ma nke ahụ bụ ihe dị iche karịa na ị nweghị mmasị n'onwe gị. Ị kwesịrị gị na onwe gị inwe ezi mmekọrịta. Amen. Ka m kwuo ya ọzọ. Ị kwesịrị gị na onwe gị inwe ezi mmekọrịta. Ọ na-amasị m ime ihe nkụzi a n'ihi na echere m na ụfọdụ ndị tụfuru ọtụtụ oge nke ndụ ha na-echeghị ụdị mmekọrịta ha na onwe ha nwere. Emeghịkwa m ya ruo ọtụtụ afọ. Onwe m amasị m. Anọ m na-achọ ịbụ onye ọzọ, na-agbalị dị ka Dev, na-agbalị dị ka onye agbata obi m, na-agbalị dị ka nwunye onye ozi anyị. Anọ m na-agbalịsi ike ịdị ka onye ọzọ. Ma mgbe ị na-eme nke a, ị ga-anọzi na mgbagwoju anya ma nọrọ n'ọgba aghara mgbe niile, n'ihi na Chineke agaghị enyere gị aka ịbụ onye ọbụla ọzọ. Chineke agaghị enyere gị aka. Ị gaghị eyi onye ọzọ. Ị gaghị enwe ụdị ahụ ibu ma ọ bụ ahụ ibu onye ọzọ nwere. Abụ m isi 40 amaokwu nke 5. Ọtụtụ onye nwe m Chineke m bụ oke ọlụ niile nke ịlụworo. Echiche gị banyere anyị, o nweghị onye a ga-atụnyere gị. Ọ bụrụ na m ga-ekwubi okwu ma kwuo banyere ha, ha dị ọtụtụ ịgụ ha ọnụ. Echiche Chineke banyere anyị dị ọtụtụ ka ị na-agaghị agụnwu ole ha dị ọnụ. Naanị ma lee, enwere m ike ikwusara gị nke a. Achọrọ m ka ị mụta iche banyere ihe ndị a ma na-eme ha na nzube. Chineke na-eche banyere gị mgbe niile. Ị nọ n'uche Chineke ma ọ na-eche ihe ndị dị mma banyere gị, mana o nwere atụmatụ dị mma nye ndụ gị. Jeremaya isi 29 amaokwu 11. Amaara m echiche na atụmatụ nke m nwere nye gị, otu a ka Onyenwe anyị kwuru. O nwere echiche na atụmatụ. Echiche na atụmatụ nye ọdịmma gị, iji mee gị nke ọma na njedebe ikpeazụ gị. Ngwale anya, anyị erubedị na njedebe ikpeazụ ma ha niile ga-apụta ezi ihe n'ikpeazụ. Ị nọ n'ihe m na-ekwu? Asị m, ha niile ga-apụta ihe dị mma n'ikpeazụ. Ya mere, ọ bụrụ na ị nwetabeghị ihe ị chere ị chọrọ ugbu a ị nọ n'ụwa, ọ ga-anụpụtatụkwa ezigbo ihe n'ikpeazụ, n'ihi na n'ikpeazụ, bịanụ, mgbe opi ike dara na eluigwe kewaa, ma ndị isi mmụọ ozi ewere iti mkpu rịda, ma ndị nwụrụ anwụ ebulie, ndị nwụrụ anwụ n'ime Kraịst ebulie, ma ndị ahụ ndị ka nọ n'ụwa ka a ga-eweli n'ikuku. Ọ ga-eme n'ezie, ọkwa ya? Mana ịma, ọ bụrụgodu na m onwe m ezughị oke, gị onwe gị
oke nke anyị na-apụghịkwa izu. Mgbe Jizọs ga-abịa, ọ ga-arụpụta ezi ọrụ, n'ihi na akwụkwọ nsọ sị na a ga-agbanwe anyị niile n'otu ntabi anya. Chee banyere nke ahụ. A ga-agbanwe anyị niile n'otu ntabi anya. Mgbe ahụ anyị na ya ebiri ruo ebighị ebi, ruo ebighị ebi, ruo ebighị ebi, ruo ebighị ebi, ruo ebighị ebi. Nwanna, ọ bụrụ na ị chere na ofufe a dị mma n'ụtụtụ a, naanị chere. Mmanụ aṅụ. Anyị ga-eme ezigbo ihe nkụzi dịka nke ị na-ahụbeghị na mbụ. O nwere ike mụ na Moses na Elaịja ga-ezisa ozi ọma, amaghị m. Ọ ga-arụpụta ezi ọrụ n'ikpeazụ. Abụ ọma 139 amaokwu nke 17 ruo 18. Lee ka echiche gị si dị oke mma na oke ụtọ wee nye m. O Chineke, lee ka ọnụọgụgụ ha si dị ukwuu. Ọ bụrụ na m nwere ike ịgụkọ ha ọnụ, ha ga-adị ọtụtụ karịa aja. Mgbe m tetara, enwere m ike ịga ogologo ụzọ niile ruo n'ikpeazụ ya nke m ga-anọnyere gị. Onye ọbụla kwuo, Chineke bụ m n'uche ya. Mụta otu isi eche ụdị ihe a na mbụ. Itete n'ụtụtụ gị si, Chineke, ịbụ m n'uche gị ugbu a. Ọmaka, Chineke na-eche na ị dị ebube. A nọrọ n'ọdụ ebe ahụ ma na-eme. Asị m, Chineke na-eche na ị dị ebube. Ebube, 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 ebube. Ugbu a, ama m na nke a ga-arụ ụfọdụ n'ime unu ahụ, mana otu n'ime ihe ndị nwere ike ime nke dị n'akwụkwọ nsọ, nke bụworori ihe mgbanwe ndụ nye m, ma ọ ga-enyekwara gị aka inwogharị obi gị. Ma nke ahụ abụghị naanị iche echiche otu Chineke si eche, mana ọ bụ ikwu okwu otu Chineke si ekwu. Ya mere, ị nwere ike itete n'ụtụtụ ọbụla wee sị, Chineke na-eche na m dị ebube. Anyị nwere ụdị ịkọ aka na-enweghị isi atọ. Ugbu a, ị maghị otu ihe a ga-esi agbanwe ndụ gị, n'ihi na ị gaghị ebi karịa otu ị chere ị kwenyere banyere onwe gị. Ọ bụrụ na ị na-eche na ndụ gị metọrọ emetọ, na onweghị ezi ihe ị na-emetenwu, na ndụ gị enweghịkwa isi, na ịma o nwere ike Chineke na-ahụ gị n'anya naanị ụbọchị ị mere ihe dị mma. Ụbọchị ọ na-achọghị ịhụ gị n'anya, ọ naghị ahụ gị n'anya. Iwe na-ewe ya n'ebe ị nọ, n'ihi na ndụ gị gharịpụrụ ya na ndụ gị niile. Ị na-anụ? Chineke na-eche na ị dị ebube ruokwe na oge nke mmetọ gị. Chineke na-eche na ị dị ebube. Lee olee otu o si emetụta gị banyere ụmụ gị. Ọ bụrụ na o nwere onye n'ime unu nwere obere nwa nke na-amụ otu o si eri nri, ọ ga-ebu ụzọ were ya tekasịcha onwe ya n'ihu, wụkasịa ya n'isi ya, tinyechaa ihe ọ na-eri n'imi ya na ihe ndị ọzọ ụmụaka na-eme. N'ezie, ị ga-ehichasị ihe ndị ahụ o metọsịrị onwe ya, mana ị ma na ọ gaghị adị gị mma. Ma Chineke na-aghọta na ihe a bụ usoro nke ntozu oke nke ime mmụọ na-ewe oge, ma ọ naghị ewere gị iwe n'ụbọchị taa n'ihi na ị tozubeghị ma ọ bụ ruo n'izu oke. Chineke na-eche na ị dị ebube. Naanị ebube. Ugbu a, ka m kwụsị ebe a n'otu nkeji ma akọwa otu ihe. Ọ bụrụ na m chee echiche, gịnị mere, gịnị ka anyị ji anụkarị ụdị ihe a n'ụlọ nzukọ anyị? N'ezie, eche m na otu ihe kpatara ya bụ n'ihi na enwere ụjọ na ọ bụrụ na gị enweta nnọọ ndị mmadụ iche otu a, na nke a ga-ebuga ha na mpako. Ma nwanna, anyị ma otu nke a si jọọ njọ. Ọ dị njọ, ma nke a bụ ihe ọ bụ.
ọ bụghị mpako ma ọ bụrụ na ị chere onwe gị otu Chineke si echere gị. Ọ bụzi naanị mpako mgbe ị na-eche na gị onwe gị ka onye ọzọ mma. Ya mere ụjọ adịghị atụ m ịgwa gị otu isi dị egwu dịkwa ịtụnanya, mana aga m eji ụtụtụ a niile ime ya. Mana enwere m olileanya na ọ ga-eme gị ka ị na-eche echiche otu Chineke si eche banyere gị onwe gị, n'ihi na ị nweghị ike ịbụ onye ahụ nke Chineke chọrọ ka ị bụrụ ọ bụrụ na ị gaa n'iru iche banyere onwe gị n'ụzọ na-ezighị ezi. Ma ọ bụrụ na ị banye na mpako, anyị nwekwara ozi banyere nke ahụ. Wedata onwe gị n'okpuru aka dị ike nke Chineke, ma mgbe oge eruru ka o wee bulie gị elu. Echela echiche dị elu banyere onwe gị karịa otu ị kwesịrị. Ekwukwala uche gị maka ibuli onwe gị elu n'uru gị, dịka o kwuru n'akwụkwọ Rom 12. Echela na ị dị oke mma iwetu onwe gị ala inyere onye ọzọ aka. Lee, ihe ọ bụ na akaghị m mma karịa onye ọbụla, adịghịkwana m ala karịa onye ọbụla kwa. Otu ahụ ka ọ dịkwa gị onwe gị, n'ihi na ihe ọbụla m bụ abụ m nke ahụ n'ime Kraịst. Ma ihe ọbụla nke m na-abụghị, ya onwe ya ga-anọchi adịghị ike ahụ ma lekọta m. Ya bụ ihe bụ isiokwu ebe a bụ anọghị m n'elu, anọghịkwanụ m n'okpuru, anọ m n'ime Kraịst. Nke a bụ ihe akwụkwọ nsọ ji kwuo. Ọ bụrụ na onye ọbụla nọ n'ime Kraịst, onwe onye bụ onye Juu, onwe onye Grik, onwe onye nwoke, onwe onye nwaanyị, onwe onye bụ ohu, onwe dị ala, anyị niile bụ otu n'ime Kraịst. Ya onwe ya bụ onye na-emezu ihe niile. N'ime Kraịst, onye ọbụla nwere ohere zuru ya. Ana m agwa gị, ọ bụrụ na anyị na-enwekarị nkụzi dị otu a, ị gaghị aga ụlọ nzukọ ụtụtụ ụbọchị ụka. Ndị mmadụ achọghị ịga ụlọ nzukọ ka ha gaa nọrọ ebe ahụ wee were iwu 10 pụọ n'ebe ahụ, nke na-enweghị onye gwara ha otu ha si eme ya. Ị nweghị ike ime ihe Chineke chọrọ ka ị mee ma ọ bụrụ na ị maghị na mbụ onye ị bụ n'ime ya, na otu o si ahụta gị, na otu o si hụ gị n'anya. Ị gaghị emenwu ya, ị nweghị ike ime ya. Ya mere ọ bụ otu ihe ịgwa gị ihe ị ga-eme. Ana m atụfu ọtụtụ oge ime nke ahụ, mana mgbe niile ana m etinyekarị ozi dị otu a n'ime nkụzi m, n'ihi na ị nweghị ike ime ihe Chineke chọrọ ka ị mee ọ bụrụ na ị maghị onye ị bụ na otu o si ahụta gị, ma marakwa iche echiche otu o si eche. Ekwukwala okwu nke ibutu ala nye onwe gị site n'ọnụ gị. Abụ m onye nzuzu, adara m ogbi, onwe nnọọ ihe m dị mma ya. Ekwula otu ahụ, ekwula otu ahụ. Nke ahụ ziri ezi, ana m emekarị, ọ bụ m kpatara ya. Abụ m onye nzuzu. Mba, ị ga-asị abụ m onye dị ebube. Abụ m ihe kwere omume na-eche ka m mee. Ugbu a ị kwesịghị ịga gwa onye ọzọ nke ahụ. Nke ahụ bụ otu ị kwesịrị isi gwa onwe gị okwu. Amos 3:3 sị, olee otu mmadụ abụọ ga-esi gakọta ije ma ọ bụghị ma ha kwekọrịta? Olee otu anyị na Chineke ga-eji mekọta njem ọ bụrụ na anyị agaghị ekwenyere Chineke? Ma ịma, anyị nwere ọtụtụ ebe n'akwụkwọ nsọ banyere ikwere ekwere ka ọ dịrị gị otu isi kwere. Ma ịma na nkwere dabere n'okwukwe, mana o nwekwara ọtụtụ ihe ime n'otu anyị si eche echiche. Olee otu m ga-eji si na enwere m okwukwe ka Chineke mee otu ihe, mana uche obi m na-enwe obi abụọ ma ọ ga-eme ya? Ma ana m agwa gị, dịka ị na-eche ma na-ekwukwe dịka m na-akọrọ unu n'ụbọchị taa, otu ahụ ka okwukwe gị ga-esi na-esi ike. Olee otu ị ga-esi tinye okwukwe gị n'onye nke ị na-atụtụ ụjọ ma ọ na-ewere gị iwe oge niile? Anyị ga-ekwere na Chineke hụrụ anyị n'anya. Ọ hụrụ anyị n'anya n'ozuzu oke na na-enweghị ihe ọbụla. Nke a bụ ya, Chineke amaghị otu esi eme ihe ọbụla ọzọ, n'ihi na ọ bụ ịhụnanya. Ọ bụ naanị ihe ọ ma otu esi eme ya.
ya mere ma ọ masịrị gị ma ọ masịghị gị, Chineke hụrụ gị n'anya. Ị gaghị enweta nwa ya n'aka gị o ruo uru gị. Naanị ihe ị nwere ike ime ma ọ bụ ị na-enweghị ike ime bụ ịnara ya. Ya mere enwere m ike izipụtara gị obi m n'ụbọchị taa, mana ọ bụrụ na ị kpebighị na aga m anabata nke ahụ, Chineke na-agwa m okwu taa. Ọ naghị agwa naanị ụlọ jupụtara na ndị mmadụ. Chineke maara aha gị, ọ maara ihe ọ bụla banyere gị. O jiri aka ya kee gị n'ime afọ nne gị. Ị bụghị ihe a na-amaghị amame. Ma ọ na-eche banyere gị oge niile. O nwere atụmatụ ọma banyere gị. Ugbu a ịma, ọ bụghị ọtụtụ, mana ahụrụ m ụfọdụ ndị n'otu a. Ma enwere m ike ịkọwa site n'ile gị anya na ị nọghị n'okwukwe. Ya mere bịaghachi azụ. O nwere ike n'ọgbakọ ọzọ, ma ị nwekwara ike ịnọ otu a, n'ihi na olee otu onye ọbụla na-ege nke a ga-eji ọ gaghị etinyetụ ọṅụ n'ihu ya. Asị m, ịma, amaghị m otu anyị ga-esi na-agaghị egosi ihu ọchị. Anaghị m ekwu taa banyere onye mmiri ara ehi maọbụ onye na-ezute ihe maọbụ nwa okorobịa n'ebe a na-azụ ihe. Chineke, onye pụrụ ime ihe niile, onye kere ihe niile, hụrụ gị n'anya, ma ọ na-echekwa ihe banyere gị oge niile. Chineke hụrụ gị n'anya. Ugbu a Chineke tinyere n'obi m n'ụtụtụ a ka m gwa ndị niile na-ele m n'ihe onyonyo okwu nwa nkeji. Ekwenyere m na o nwere ndị na-ele m ugbu a. Ị na ha atụle n'echiche, na-atụgharị n'ime obi gị igbu onwe gị. Ma ọtụtụ ihe ndị na-eme ka ndị mmadụ ruo n'ogugo ahụ na ndụ bụ n'ihi na ha na-eche na onweghị onye hụrụ ha n'anya, ma ọ bụ na ha na-eche na ha enweghị ike izi ezi na ndụ. Ma akụkụ ihe na-emekwa ka ị ruo n'ogugo ahụ bụ ị na-achọ inweta onye ị bụ na ihe ị pụrụ ime site na ihe ndị a nke na-apụghị inye gị ihe ị pụrụ ime na ihe ị bụ. Gị bido na-eche na ị bụ nnukwu onye nzuzu. Ị gụtaghị akwụkwọ, ọlụlụ di na nwunye gị enweghị isi. Ịma, ị naghị agbatali egwuregwu dịka nwanne gị nwoke. Ị naghị emeteli ihe nke ọma dịka nwanne gị nwaanyị. Ya adịzie gị ka ị nọ n'azụ na ndụ. Gị jikerezi ịkwụsị. Achọrọ m ka ị gee m ntị n'ụbọchị taa. Chineke na-agwa gị okwu, ma o mere gị ka ị gbanye ihe onyonyo a n'oge a ugbu a. Ọ bụrụgodị na ị chegoduru na ọ dapụtara gị ịhụ m, ma achọghị dị m ịma ma ọ bụ elekere nke abụọ ma ọ bụ elekere nke atọ nke ụtụtụ. Nke a bụ ihe m na-ekwu. Chineke hụrụ gị n'anya, ma ọ na-eche na ị dị ebube. O nwere atụmatụ ọma nye gị, ma ọ bụrụ na ị nabata nke a site n'okwukwe, ma si n'ọnụ gị kwupụta ya. Ebe a bụ ebe ọ na-esi ike. Ị nọrọ otu ebe n'aka gị sị, Chineke hụrụ m n'anya. Ndị Rom 12 na-asị anyị ka anyị nwogharịa obi anyị. Ma nke a pụtara na anyị kwesịrị ị na-eche echiche otu Chineke si eche, na-ekwu okwu otu Chineke si ekwu. Ịma, Abụ Ọma 139 na-ewuli mmadụ. Ọ sị na echiche Chineke banyere anyị dị ọtụtụ, dị ka aja nke osimiri. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.